Fidelia, popularly known as Akwugo Igbo 1. Okay guys, still on Igbo riddles part 2. Let's go. Number 1. Gwam ihe mere eze ji racha ntụ. Gwam ihe mere eze ji racha ntụ. Why king leave ash? Tell me why king leave ash. Alright. Number 2. Gwam o ji egbe aga n'ụzọ. What goes to the road with a gun? Alright. Number 3. Gwam ihe kuru mmiri rigoro enu. Ihe kuru mmiri rigoro enu. What goes to the sky with water? Number 4. Gwam ọgba aka arị elu. Ọgba aka arị elu. What climbs a tree with bare hands? Okay guys, let's go to the answers to our question. Number 1. Gwam ihe mere eze ji racha ntụ. The answer is ube, and ube is pear. Number 2. Gwam o ji egbe aga n'ụzọ. O ji egbe aga n'ụzọ. The answer is akpị, and akpị is scorpion. Alright guys, let's go to number 3. Number 3. Gwam ihe kuru mmiri rigoro enu. Ihe kuru mmiri rigoro enu. The answer is aki bekee, and aki bekee is coconut. Alright guys, let's go to the last one, which is number 4. Number 4 we have gwam ọgba aka arị elu. Ọgba aka arị elu. Ọgba aka arị elu is agwọ. What climbs a tree with bare hands? The answer is agwọ, and the agwọ is snake. Agwọ is snake. Ndewo na ndị be anyị.